Qui di fondo. Cái con đây bạn. Okwara denta bi. Okwara denta. Yeah. So we are now live at Eke Odu, Agwu na Okwara Agwu 2022. And ebe anyị na-ugbu a na Ike Odu. We are watching the Eke Odu performing live. Enjoy your views. Will you come back?
Bueno. The other side they are coming up.
that thing with very well. You understand, bro? Que poquito lá. Eu falei assim, poder falar.
Alpha big man. Like on phone. What I just saw is WhatsApp message and I replied When? this morning because they were SIM card them now. Phone now so not my this guy said this stuff more like an umbrella now. Oh my senior brother. I just see camera and the So we are now at the venue of the Agwu Okwara event. You can see the canopies are all set for the night villages. We are still waiting for other. So the event will soon kick off. People are already coming. As you can see, the yam is already arriving. So the yams already arrived in the market, the square, for the Eke Odu ceremony. And you know what it is? The Eke Odu ceremony is the ceremony that is done by
Agwu na Okwara Agwu. And it is today that the new yam officially is brought into the market. So this is Agwu well represented here, as you can see. And this is Ugo well represented. This is Oro well represented. Ndewo, sir. On the head, yes. You can see the height is in Oro here. Okay. Oh, I'm going to Ndewo, sir. Mazi biko gwata anyị abaghị mazi. Engineer Christopher Ike onye ọrụ eze Agwu. Mazi biko dịka emume a dị, biko eleta ọkwa gị n'ihe na-eme taa. Ihe na-eme taa atụghị m n'anya n'ọta ka ụmụ eze Agwu na Okwara na-eri ji. Ọ bụ anyị na-eji arụ eri ji. Ọ kwara ihe ọnwa mmemme ewe ha na-eme taa mmiri ji a. Mazi ya ga-ekwe na-abụ ya ọ na-aga nke ọma nke ọma. Okay, mazi dakwa na-ekpere gị na-ekpere ihe na-aga ime ebe a taa. Ekpere m na-ekpe na ihe na-aga ime ebe a taa na Chineke ebe were ọnọdụ ya. Na ndị niile ma abịa okesọ na ma ala udo. Na ihe ọbụla anyị na-eme ma ga ziriri were mmiri amenye anyị nsogbu. Ọ dịkwa onye bịara ebe a ọkụ ma akọ ma ọ lawa na mmemme anyị taa maga n'ihu n'aha Jizọs. Amen. Mazi ndewo nnọọ leekwa. Mazi biko gwata anyị aba gị. Engineer Okwara. Mazi biko gwata ihe na-eme ebe a taa. Ọ taa bụ Eke Odu arụ. Ihe na-aga n'anya ụka ji erutela ndị egwu nọ wepụ na nwa abata na ikike na ikike atụfugo oge na mmemme a ga-achabiri ọkụ. Yes, ọ ji na-abịa anyị ma erie arụ erie. Mazi dakwa na-ekpere maka mmemme a. Ekpere m na-ekpe na mmemme a dozi bido ọ ga-aga nke ọma. Ihe ga-agasịrị were. Ndewo mazi. Only board duty. What they gonna do? Oh, mas. Enjoy one of the days in Ghana. It's all good. And this is one of. I will tell you. It's like me. What are the $1,000? So this is okay. The people. Oh my God, my own.
the big audio over there. So make you just test the mic for the thing. My mic I check and the mic. This one get audio. Long mic. Which mic? That mic. Alright. Anabata His Royal Highness as Okwara. This is the arrival of His Royal Highness as the Anabata His Royal Highness as Agwu. Okay, this is the arrival of Agwu. You're welcome. Our Honorable Mike Okoha. Dr. Mike Okoha. My honorable, you're welcome, sir. You're welcome, sir. Benta Aiga Malitem of Mama. Ouch. Only number 4 like Jim Agwu Mecca. Don't try that again, please. Okay, this is the canopy of Biketa village. Okay, this is Atane canopy. Thank you. Mazi ndewo no. Mazi biko gbata anyị abalị mazi.
Maazị dịka mmemme a dị nwere ike ịkọwatara ihe na-eme ebe a taa. Maazị ọkwanụ nke mbịa na-eme ebe a taa. Nke mbịa na-eme ebe a taa. Okay, Maazị ndakwa na village gị ebe isi bịa. Okwuchukwu. Ndewo Maazị. Okay, we are done with Otugugu, and this is Amoba. DJ, come down, please. Biko, tupu anyị amalite ịga njem, anyị ga-eme ikpere mmeghe. Anyị ga-ewere ibe anyị ji ekwu okwu nye aka Elder Maazị Okeyi for mepere anyị ekpere. God bless you. Praise the Lord! Hallelujah! Biko ihe ọnwụ na-enwe mbido, ya na anyị makwara na ihe nwe mbido ga-enwe ọgwụgwụ. Anyị chọrọ ibido mmemme a site n'ịkpọku aha Chineke bụ Nna, onye kere eluigwe n'ụwa, onye mepụtara ji, onye mere ka a na-akwanyere ji ugbu ha a na-akwanyere ya. Onye ka anyị na-ebido ugbu a ka anyị kelee Chineke. Ọ bụ n'aha Jizọs, ike na ọbara Jizọs, eze onye nwe anyị na Chineke, anyị na-atụrụ gị mma mma. Anyị na-ekele gị ekele n'ihi iduru anyị ihe ọwụ otu afọ anyị zukọtara ebe a maka ji ọhụrụ, oriri ji arọ, Eke Odu, eze Agwu na Okwara Agwu. Onye nwe anyị oge ma na-eme ji awara awa obe na mba ji. Eze onye nwe na Chineke, dịka ị na-emere anyị ihe ọma ndị a niile, anyị na-asị ekele niile, nsọpụrụ niile, iche isi niile ka ọ bụrụ nke gị n'aha Jizọs. Nna anyị na-arịọ gị, na-etinye gị mmemme n'aka, ka ị bịa bụọrọ anyị onye isi oche, ka ị bịa bụọrọ anyị 9 villages that made eze Agwu na Okwara Agwu. Chineke n'isi ọchịchị niile nọ n'arụ, anyị na-akpọku ka ị bịa nye ha ikike, ka ị bịa mee ha mma. Ọ bụ na anyị bụ ndị ha mụtara ka ha na-achị. Onye nwe anyị weta udo gị n'arụ n'aha Jizọs. Lebe mmemme anyị na-ebido, Chineke biko mere anyị ihe niile ya na-eso ka ọ gaa na nsu. Nke ka anyị na-arịọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Okay, the opening prayer has been done. Biko, achọrọ m ịma ndị nọ here. Ama na Agwu nọ here. Obi nkịta nọ here. Ugbo nọ here. Hey, Ọrụ nọ here. Amabo nọ here. Hey, Udugbo nọ here. Biko, ihe mfere ọma ma dị ozu kwere esu. Mụna anyị ga-aga procession. Anyị na-aga procession. Anyị na-eche our guest. N'ihi na ihe ọ bụ na chi jiri ma anaghị ahụ ụzọ na-eme, ọ nakwaghị atọ ụkọ. Nke ahụ
ewu omenala anyị agaghị ime. Anyị ga-abịa procession. Ndị na-abịa ha tụrụ anyị na-abịa n'azụ. N'ihi na anyị enweela more than 75% present of people that are here. Agaghị ga-ebido dịka ekpere ekpere mmepe. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Dịka onye isi mere ka anyị mata, anyị ga-amalite procession ugbu a. Anyị ga-apụ eze Agwu nọ n'ebe a, the chairman, the national secretary, the secretary general, vice chairman. Biko onye anjụ nyere na-agata n'ebe a, biko please don't follow here. Akafakwa ebe a na ndị n'ebe a nọ na white. Biko dịka ndị eze na-amalite njem, onye ọbụla gị nọ n'ụdị asị ka anọdụ ga-eso ha. Secretary gbanwere agbanwe ada announcement but secretary Aro home branch noisy. Alright, friends, Agwu agawala ya na procession. Aga njoma sebe ahụ last na n'obodo ose. Okay, so this is the procession. Okay, this is the traditional procession of Agwu and Okwara Agwu. It has been like this from the ancient days. As you can see, this Agwu is leading the procession. And at this point, the yam has been lifted up, and here is where the procession starts from. Okay, so you've heard from Agwu directly, and this is the procession. The yam will always be held up while the procession is ongoing. These are prominent sons of Agwu and Okwara Agwu in attendance. Okay. So this is
the majestic procession of Agwu and Okwara. So it is today that the yam will enter into the market after Ikeji Batavia. And according to the Agwu, that the yam has entered the market does not mean that the yam will be eaten today. The yam will be eaten tomorrow after other traditional rites. So we are still on the move. So you can watch the procession from here. These are prominent Aro sons. Agwu and Okwara sons. Watch as we go with this procession. Don't forget that this procession is also a way of showing the yam to the general public. As Aro today has brought yam into the market for everybody to buy. Gobi. Yes, sir. Yeah. So it's a very long procession. It's an ancestral procession. As you can see, the elders of Agwu and Okwara are still leading the procession. Okay, Agwu and Okwara is moving down to the road that is leading to Agwu, but they are not going down to Agwu. Just watch. Biko no maka ndị na-anụ nsu bekee. Agwu and Okwara na nwe Ikeji. Taa nwa ka Agwu and Okwara na-ewepụta ji n'abịa. And it's an ancestral, majestic movement. As you can see. So we are still moving. Okay, the procession is still ongoing. Okay, they'll watch all those things. If you're watching us from any place, please drop a comment. All right. Mazi mmemme na ha aga n'anya n'anya. Okay.
Mas se eu for já que correr do catão emo. Okay. We have gotten to a point. I walk on the body, I may look back. Why put one day back? Tamaya go by another. Eke, now, a desert. Bunye, a book on Muba, Mubo, Muba, Mamma. As I will not put Mamma, Mamma. Yeah. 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 So we are going out to the road now, from where we'll return back to the venue of the event. Yes, sir. Yes, sir. Mazin, there, sir. The procession continues. Mamano. Yeah. Agwu, Okwara, mamano. Yeah, mamano. Yeah, mamano. Yeah, on the man now. Ah, yeah, absolutely. Yeah. Okay, we are still on the procession. Immediately after the procession, the event speaks normally. As you can see, other restaurants are watching. As you're watching online, people are also watching on ground. On site, on the microphone. Yep. Agwu n'Okwara of the procession. So, as you can see in the video, this is Mazi Okwara, the President General Izokaru worldwide. He has joined the procession.
If you're enjoying the video, don't forget to drop a comment and tell us where you're watching from. Drop a comment, tell us where you're watching from. Very important. They won't. You can see that the procession is so long. One number. Don't forget that this video is brought to you by Arochukwu Mouthpiece. Definitely we have sponsors that are helping us bring this video. We will announce them soonest. They won't. So we are now at Togo, Amiko Biketa. As you can see, the procession is still ongoing. If you're enjoying the video, kindly drop a comment, like, drop a comment and share. There are prominent Arosons also here in attendance. So, as you can see, people are also watching from every part of the world. This is you observe very well. Some places have been touched. The Ikeji has been touched. The market, the park, and now we are touching the mountain. Of course, you know that these are all part of Agwu and Okwara. Look clearly, you will see prominent Arosons making procession. Jesus Omas, Dr. Khan. Yeah. Yeah. Bota,
Okay, there's going to be a U-turn at this point. Back to the venue. Okay, you can see there's a U-turn at this point. You can see there's a U-turn. We are going back to the venue. And Alachizami Ike Odu, where the event will kick off properly now. You can still see the yam is still making the procession. Okay, the yam is arriving the venue again. Yeah, this gunshot announces the arrival of Agwu and Okwara. Alright, Ike Agwu, especially the President General of Mouthpiece is here. Mazi Jose sir. Yeah, welcome, sir. I don't know if I don't know the Secretary General of Okwara. It's my honorable Dr. Michael Okwara. I know Marinile Sonos Nalai Garanjona. Welcome. Lekele as a two. Actually, I have a message of the ways of the oh, man, say, precious, so get the book. You're welcome, sir. And there's a dozen in one night, okay. You're welcome, sir. Alright, yes. Aranzo Aro. Okay, this is the arrival of the Aranzo Aro. Aranzo Aro, Mazi Auguste. Mazi, you're welcome, sir. Ananabata Eze Dr. Kanu Makano, Eze Ibemusi, Eze Dr. Kanu Makano, you're welcome, sir. Yes. Ananabata Eze, there is also now. Aranzo Isifu, you're welcome, sir.
hands all welcome Mazi Augustine. And another time, also Dr. Kanu Makano, welcome sir. There's a new soul at Eke Odu, 1902. Welcome sir. There's a Asaga and another time. Welcome. Dịka anyị ma na omenala anyị amalitela otu kwesịrị ka anyị mee ya na ka anyị si agaghị ịza na-eme ya mbụ. Ọrụ ndị eze anyị nọ n'ebe a. Anyị na-anabata the chairman of the occasion. And I want to the chairman of the occasion, Mr. Ignis. Honorable Ignis, you're welcome. White shot, white shot. Honorable Ignis, I am the chairman of this great occasion. You're welcome, sir. Honorable Ignis, you are welcome. I am the chairman of this occasion. Please, honorable. Honorable Mike Okwara, because Yani Mababa. Honorable Mike Okwara, I can always see it now. Come on, sit here. Alright, like I've said before, I am a little Ganjam Pasrika, Menile Agai Pasrisa Moa, Age Anabatala Madonile, the chairman of today's occasion, Mazi Ignis. Because I nage malita mema na tukuwoge. Dagu no kwa mamano. Aro kibo mamano. Jom orihe. Biko let's get seated. Because I watch Nihena, I am a little man.
wana ha akụ wana ha pụta wana ha ete ugbu a anyị mee ihe ekpebịa ya bụrụ na anyị mee ekpere dị n'ụzọ abụọ biko ile ma ibe a lelo bonela ma imemezile ina nabata ezogo atani na ezogo amobe Anabatuba, Ezogo Atani, Ezogo Amobe. You're welcome, sir. My other business. So
biko eze Agwu na Okwara agụọla ọbọ biko ọ ma dị mma na anyị na-anọzi anyị nwere dignitaries nọ here. The chairman of this occasion is present here. In the name of Elvis Ifeanyi Obonna, Ignis, is here. The President General of Nzuko Aro worldwide, Mazi Nadozie Udensi Omezribe, is here. The Secretary General of Agwu na Okwara, Mazi Esoke, Nano Suka, Onoba. Mazi, you're welcome. Because I our honorable member, the servant leader, Elijah Ononaziazi. You when Arochukwu State Constituency represent Dr. Honorable Mike Okwara is here. I am the deputy leader of Arochukwu local government. Honor here, Honorable Chinedu Ijoma. I will beg traditional rulers in this Zogo. Hano Kweba. Ezoga Mumbi Noya. Ezoga Tani Mauru Noya. You're welcome, sir. Yabela. Ezoga Saga Noya. Ezogu Kwakuma. Ezoga Masu. Ezogo Agwu. One no sike ana henye hoji. I Okwara onye potula rianzo Naro Kingdom. Yeah. Bo Maze Oji Kano onokwa ebe a. Maze, Lewo, you're welcome. Amana ndị isi ndị na-achị arụ na ha nọ ebe a. Anyị nwere onye nke a na-akpọ the Regent King Arianzo Aro Kingdom. Ọ nọ ebe a. Maazị Augustine Kano Okoro. Maazị Kele Naro. I His Royal Highness Eze Dr. Kano Wakano Okibona Bete Werigago Wonyarawa Jokibo Mamman Eze Agwu na Okwara Mamman ndị inyom ori ihe ndewo. Anyị nwere ogo niile bụ Eze Agwu na Okwara nọ nwa n'ebe a. Anyị nwere obi nkịta, anyị nwere ama nna agwụ, anyị nwere ugwu, anyị nwere ọrụ, anyị nwere ama nkwụ, anyị nwere otu ugwu, anyị nwere ama ọba,
anyị nwere ugwu abụọ ọ nwere nke m mentioned ọ nwere nke m mentioned nwere nke m ekwutabeghị ekwuola m otu ugwu Atani Mawuru Emma Ward was at Ezroke Nanka Hanotana Oche Nakanopi. I am a popular soil Nkembobo I got a nephew. Ogu Igwa Naka the home branch chairman Maze Elda Okechukwu Eleweka Echi Okwara Yokwu Maze N'ikike nwere site n'aka President General mmanwụ ya local chairman na-ekele eze agwụ na ọkpụrụ egwu niile n'ebe a na-ekelekwa our special guest na-ekele ndị niile gara ime ka mmemme Eke Odu afọ 2022 ka ọ wụrụ ihe ngaba n'ukwu akwụkwọ mmasị ka Chineke mee unu mma n'aha Jizọs n'atụfughị mgbe ihe ederede ị nwere ike iwerela n'ụlọ gị biko mee ka oge ọbụla nweta mpempe akwụkwọ a mee ka oge ọbụla nweta mpempe akwụkwọ a imee ka our guest karịsịa our President General ka ahụ mee ka sure na o ji akwụkwọ a an address presented by Elder Okechukwu Ikeji, Home Branch President, this day, 18th day of September 2022, to Okwara family in Arochukwu Kingdom, on the occasion of the Eke Odu Okwara ceremony. His Royal Highness Eze Okwara Okwara. His Royal Highness Eze Dr. Kanu Eze Ibomisi. Maazị Augustine Kanu Okoro, Arianzu Arochukwu Kingdom. Maazị Oji Kanu, immediate past Arianzu Okiko. Eze Alfred Oji Akweke, Eze Ogo Obinkita. Eze Charles Kanu Okoro, Eze Ogo Atani. Godwin Obo Okorafo, Arianzu Ugbo. Maazị Kanu Okoro, Arianzu Ugwuafọ. Maazị Oji Okoro Njoku, Arianzu Amaba. Maazị Nwankwo Enwere Eze Agwu Utuugwu. Maazị Nwosu Okorafọ, Eze Agwu Ọrụ. Maazị Emenike Jacob, Eze Agwu Amamma.
Sir Chipe Udensi, National President General, Agwu Okwara. The clergy, all invited guests, distinguished ladies and gentlemen, all protocol observed. My thanks goes to God Almighty, in whom we live, move, have our being, and by whom all things are made possible unto us, because without him we are nothing. My thanks go to our able President General Agwu Okwara family. Worldwide, Sir Chipe Udensi, who is undeniably moving our family forward. May God bless and keep you to accomplish your assignment in this family, who are the founder and setter of Arochukwu kingdom, not by might, but by the wisdom of him who created us. May I again thank immensely all home branch members who have kept the light a blue, more especially those who work without any adult. Elder Ojem Kubri, our able scribe, Elder Ikeji Inyama, Mazi Honorable Pius Otapo, and Mazi Ebenezer Emesi Obu, the immediate past President General. May God bless you and others not mentioned here. Achievement. Agwu Okwara under this dispensation has become more united than ever, a family indivisible and indescribable by any human imagination. To God be the glory. Agwu has won a court case, but the ashes are yet to settle. By the special grace of God, who knows the truth, all will be well, and we will return praises and honor to him, our able protector and provider. Amen. Our attendance committee is growing from strength to strength, forward ever, backward never. Challenges. The community clash in Ugbo and the Banja has not quite died down. We pray to God to intervene and help us overcome this problem in Jesus' name. Amen. Some of us do not know exactly where we belong. For how long shall we be floating? Know your roots and do exploit, for this is the reason we were born. Women form are still in the limbo. Their presence and contribution are urgently needed. Our ancestral home is still an eyesore and is becoming on us to do something positive, which gives praise to God, who manifests our dream and desire to fruition. Conclusion. Relax and enjoy our entertainment for you. Thanks indeed for coming, and may God lead us all safely to our various homes in Jesus' matchless and mighty name. Amen. Biko ka akwara ya ka akpara mgbe ndewo maazị yowa, thank you very much. Ndị na-agụgụ akwụkwọ